Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka mama si wee jee ọmụgwọ n'obodo oyibo, kama na okwo n'ozu ka ebuzikwa mama wee na-anata, na ọ bụ ọzịkwa ọkpa ya na-abụ o ji wee jee ọmụgwọ ka o jizikwa anata, n'ọkwọ n'ime akpati ozu ka a na-ebunatazikwa mama. Unu ya ada ajụzi kedu ife gburu mama n'obodo oyibo, o nwere ọya ọ na-aya, isi a na-awụ ya ka afọ a na-arụ ya? Bịakwanụ na-akọwa na o nwekwa ife na-aya nwaanyị mmadụ, n'ọkwa oge ya nwoke bụ ife ji mma wee gbuo ya. Oge ya nwoke onye na-anụ nwa ya nwaanyị bụ ife ji mma wee bee mama kịrịkịrị ka ọ na-ebe anụ si ya, wee welụkwa ya bụ mma wee na-achọkwa ka o gbukwa nwa mama anụnwa mama bịara ịnọ ọmụgwọ. Unu ya ada ajụzi kedu ụdị iwe na-ewefa, kedu ife na-ese nke lụziri na aya egbu ọchụ n'obodo oyibo, nke bụzi na oge ya nwoke ya eji mma wee sugbuo nwaanyị mmadụ. Bịakwanụ ka nke ọrụ ụnụ ka nyabụ ife si wee mee, maka na nyabụ akụkọ ọdọkwọ mmeka akọ amakwa m ụdị iwe ya ewegide mmadụ nke iji mma wee gbuo ụdịka ọchụ anụnwa. Wee bụ na-eme ka ndị mmadụ mata na mama adịkwanụ 63 years, na ọ bụkwanụ grandmother, na o mee travel to Canada ka o jefụkwanụ nwa ya nwaanyị onye nke dị 32 years na afọ ya bụ Olivia, na afọ oge ya nwoke bụkwanụ Lucky Ogbodieme, na ọ dịkwanụ 36 years, na fa na-abụjikwanụ ụmụ na-abụ na alụmdi na nwunye fa mbụ nwa mama anụnwa na oge ya nwoke mụtara ụmụ na-abụ mbụ ya bụ Lucky. Wee bụ na-eme ka ndị mmadụ mata na mgbe mama rutere Canada na ọ na-enwekwa aṅụrị dịka o si wee fụkwa na ụmụ ya ọnya ka o ruru na July 4, 2025 anụnwa. Wee na-akọwa na nwa mama anụnwa bụkwa na onye jebere ọrụ ọnya ka ọ lụchara ọrụ agbasa ọrụ o wee na-anata, na ka ọ na-erutezi n'ihu ya dị ebe fabi wee fụkwanụ di ya onye nke bụ Lucky ka o meghere ụzọ na-apụta apụta asị ivu na ọ na-apụ apụ andị na oyikwa na akwa o ji eje ọrụ. Nwa mama anụnwa wee na-ajụzi di ya bụkwanụ Lucky ọ na o jegha ọrụ na taị na o ji eje ọrụ na ọ gagokwa anya ka ezi ife merụ o ji wee nọgide n'ụlọ wee rukwanụ by this time. Ya bụ Lucky wee na-agwa nwunye ya na ya resign go n'ọrụ na ọ ha alụzi. Nwa mama anụnwa wee na-akọwa na ya emepezi ụzọ ka ya banye n'ime ụlọ, di ya wee sochikwa ya azụ wee batakwa na ya bụ ime ụlọ wee gbachie ụzọ. Nke nwaanyị na-akọwa na ya dịzi surprise nke di ya na-asị na ya resign gokwanụ n'ọrụ, wee na-ajụ di ya na ya kedu ife mee, ya kọwarị ọfụma ka ya bụ ife si wee mee, na bifo mara ife na-eme di ya baa na kichin ebe a na-esi nri wee jee mịta mma wee buru ya wee sụọ nwunye ya n'obi, sụọ ya n'aka, sụọ ya n'azụ. Nwatakịrị mmadụ wee na-eti mkpu na-akpọ mami ya na ya bịa zọọ ya o, na ya bịa zọọ ya o. Ọmadị na mami ya ọ na-akpọ na-eburugori ụzọ wee sụgbuo mami ya, n'ọkwa ya ka o tigide mkpu wee gbachapụ n'ahụzie di ya n'aka wee gbapụta iro wee tisibezie mkpu ike wee kpọba ndị nebo, n'ọkwa ndị nebo bụzi ife kpọrọ ndị gbata gbata wee kpọọ ndị uwe ojii. Na ozugbo di ya sụchara ya mma ahụ, di ya wee gbafere ọsọ na afọ ọzọkwa ya. Onye ka ndị uwe ojii bịazi wee buru nke nwaanyị jebe n'ụlọ ọgwụ wee banyezie n'ime ụlọ ka fa jeme nyocha na nzacha, wee bata na rum ebe ụmụazị mama bịara ịnọ ọmụgwọ na-anọ, nke tọrọ nwa na nke ọ tọrọ na rum ebe fa nọ. N'ọkwa ebe ahụ ka emepezi ụzọ wee na-ene ozu mama anụnwa n'ime ụlọ ebe ahụ. Ọ bụrụ na Lucky eburugori ụzọ wee welu mma wee sụọ mama asụ nya a sị na ife ọ sụrụ mama na oberie ka anụsu ya ahụ ya niile, ma onu ya ma anya ya ma imi ya ma ọnụ ya ma azụ ya ma obi ya, na ọsụtọkọrọ nwaanyị mmadụ asụtọkọ n'ihu ụmụazị na-abụ mama bịara ịnọ ọmụgwọ ọ tọrọ onye na ibi ya. Ndị polisi wee na-akọwa na-enene nwaanyị ka ama na onwekwanụ ka a ga-esi wee zọta ya ndụ. Ọ bụrụ na nwaanyị anwụgori bifo nwa ya nwaanyị wee nata, n'ọdụka otegori ọ sụgbu nwaanyị wee na-eche ka nwa ya nwaanyị nata ka ọ sụgbu agbụ ya. N'ọkwọ disenụ mma o ji wee sugbu mama anụnwa ka o jikwa wee na-achọkwa ka o sugbukwa nwa mama anụnwa. Ndị polisi wee na-akọwa na ụmụ na-aba ahụ Lucky mụtara mama bịakwa n'ịnọ ọmụgwọ mama dina n'akụkụ fa bifo oge ya nwoke wee sugbuo fa, na-enenele ụmụazị ka a maa na Lucky o sukwuru fa mma maọbụ na o nwere mfe mmerụ ahụ o merụrụ fa, kama na o nwere mma ọ sụrụ fa, na ụmụazị na ebe ahụ wee na-ebesa akwa obi eme ya hụ nna fa, nọọsụ ọbara juru n'ime rum ebe ahụ. Ndị polisi wee na-akọwa na onye nke bụ Lucky na ọ gbafelụkwa n'ọsọ na fa afụbeghị ya, na afta ede ka afụziri ya na ebe ọ gbajere. Ọ bụrụ na ya bụ Lucky jikwa disenụ mma o ji wee sugbu oge ya nwaanyị chọkwa isugbu nwunye ya, na o ji mma ahụ wee merụsịcha onwe ya ahụ. Ọkwọ ntu anụnwa ka ndị polisi si wee kpụrụ ya wee bujebekwa nyanwa ụlọ ọgwụ ka ejegoro gwọtana ya nụ bifo jebe nga jebe ụlọ ikpe ka ọ kọọrụfe ife batakwanụ o ji wee gbuo oge ya nwaanyị chọọ igbukwanụ nwunye ya nke bụkwanụ na ụmụ ya na-abụ na mgbe ahụ ife a mere na gọọmenti kpọrọgodo ụmụazị jedebekwanụ fa ebe fa ya anọ ka mama fa wee nọchaa n'ụlọ ọgwụ wee pụta, mana a na-akọwa na mama fa na-enwetakwa n'onwe ya maka na nwunye nwoke a bụ ife pụtazi wee na-akọrọ ndị mmadụ na fa biko nyere ya aka ka a tụọ ego
ka o wee bu n'ozu mama ya na Naịjirịa na ọ chọọkwanụ ka enyikwa n'ozu mama ya n'obodo oyibo ebe ahụ. Mana ndị be anyị gbakwanụ mbọ wee tụta nyaba ego maka na platfọm o mepere eji atụ nyaba ego ọ gbachigokwana ya. Ọdụ ka ego ezugo, ọdụ ka ndị mmadụ atụtazugori ego ọ chọ, o wee gbachie ya. Na onye nke bụzikwanụ Lucky na ọ ka nọ na kọstọdi ndị uwe ojii, o jebekwana ụlọ ikpe ka o kwukwana ife kpatara o ji wee gbuo oge ya nwaanyị. Mana ndị mmadụ nọzi na kọmentị na-akọmentị ọtụtụ ife. Ụfọdụ nọ wee na-asị na bifo Lucky egbuo oge ya nwaanyị chọkwana igbu nwa ya na ike na mama anụnwa na nwa ya nwaanyị na fe emegidogo Lucky, nke bụ na ya bụ ife gbadoziri ya n'akpịrị, o wee disaidi ya ka o gbuzie ọchụ. Kedu ife anyị emezighị ife nwa ya gbado n'akpịrị na-abụghị na ikoruru akpa ghalụfa na-abụ si n'ụlọ ebe ahụ pụọ? Ọ na-abụ ntụ itinyezi onwe na nsogbu onye aka mma? Ụfọdụ na-asị na enwere ike ọ bụ na mama abịalụ na-akwadoro nwa ya nwaanyị, maọbụ na mgbe Lucky chọrọ ịnụ nwa ya na mama ekweghọ ike nke nwaanyị kpọtazie nne ya. Ife niile a na-ewe Lucky iwe na oyi eso n'ife o ji wee gbu mama. Kedụzi ife nwa ya dị ewe? Ọ na ịnọghọ mgbe e mere akwụkwọ? Ọ bụrụ na ị chọghọ ka ọ kpọta nne ya, egbu ya na ịchọghọ. Ọ na-abụ ọ bụrụ na nne ka ọ kpọtara ya na-egbu nne gbukwa nwunye ya bụ ife adịghịkwa mma. Ebe ụfọdụ na-asị na ama na ịbịa n'obodo oyibo na ụmụ nwaanyị ka wee nwee pawa wee karịa ụmụ nwoke, na amakwanụ nke mama na nwa ya nwaanyị megoro Lucky, nke bụ na ya bụ iwe ewegidezi ya, o wee bụrụ iji mma wee gbuo ọchụ. Ebe ụfọdụ nọkwa na kọmentị wee na-asị na nwunye Lucky erigbugo Lucky, na ụlọ Lucky fabikwanụ na ya bụ obodo oyibo na Lucky bụ ife goro ụlọ ahụ, na nwunye ya na-achọ ka fanabụ gbasaa na alụmdi na nwunye, na-ama na agbasaa na nwunye ya ewelụkwana ya bụ ụlọ achụpụzie Lucky n'ilo, na ọ bụrụziela ọnụgba aka na-agagharị n'ilo ka atụrụ enweghị onye nche. Na ọ ya bịa na-ewe ya iwe na-asị ọ tacha afụ niile agotazi ụlọ, ọ bụrụ etu a ka a esi wee napịa ụlọ ogote achụpụzie ya n'ilo. Amakwanụ na eziokwu allegedly ife mfụkwa na kọmentị ka m na-agụrụ ụnụ na onye nke bụ Lucky ejebekwa ụlọ ikpe ka o kwuo ife kpatara o ji wee gbuo ọchụ. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ụmụ nwaanyị be anyị nọ ife akafa na-eme n'obodo oyibo, na isi obodo oyibo nata Naịjirịa nụrụ nwaanyị iruzi obodo oyibo ọmụta ofu nwa ma ọ bụọ ofu iruo na ọbalansigo ka ọ nakọrọ gị ife niile ị nwere ka o wee chụpụzie n'ụlọ, na ike nọ ifefa mere Lucky na Lucky edinwozi ya bụ ife o disaidi ya ka o gbuo oge ya nwaanyị gbuo nwunye ya ka ọ hapụkwa na ụmụ na-abụọ mụta, maka ọma na ụmụ na-abụọ mụta na gọọmenti ya akpọrọkwanụ fateki eke ya lọfọ ụmụazị ahụ. Mana ife ọsọkwa ọnya bụrụ iwu ọkụ jọrọ njọ. Ebe ụfọdụ na-asị na si jee nene oburu isi Lucky ka ama na ọ na-enwe sọkọsọkọ, ọ bụ obu na o nwere ife na-enye ya nsogbu n'isi. Mana ife agha ahụ emeni ya mgbe oge ya nwaanyị abịabe, ọ na-abụ kịta oge ya nwaanyị bịa ka o ya eseni. Mana nwunye Lucky dịka ọ kọchara ife anụnwa nkọrọ ụnụ kịta, ọ kọghọrọ ndị mmadụ na onwe ife na-esere ya na di ya, na onwe ife na-ewebu di ya iwe bifo nke di ya ichebezie echiche ka o were mma wee gbuo oge ya nwaanyị ma gbukwana ya bụ nwunye ya. Ka ọ dị ụnụ ka o nwere ife nwunye Lucky na-eme Lucky ya laikihọ ike oge ya nwaanyị bịa o besara ya ife nwa ya nwaanyị na-eme, kama oge ya nwaanyị ya ekpe udo ma ọ malụ ka o ya esi wee kpezi ya bụ ife. Ike oge ya nwaanyị akwụnyelụ nwa ya nwaanyị hapụzie ya bụ oge ya nwoke ya emezi Lucky ụdị iwe anụnwa iwe ya ike ya nwee ife iruo ọ maka na ọhụ mama ya bịarụ ka a ya eji emegide ya, o wee jee weta mma. Biko na ọ bụ na ị na-ewe iwe ọkụ trai ya ka ị na-akọntrolu ya. Ntụ igburu ọchụ onye aka mma kịta ị ya anọ na nga ụmụazị na-abịa ịmụta kedu ọzụzụ ị chọrọ inyefa mgbe ị chọrọ iwenyite mma ka igbuo ọchụ. O na ine ha ụmụazị na-aba anya ka ịjụ onwe gị ajụjụ ime ife anụnwa kedu ọnọdụ ụmụazị ya echi niile, kedu ndị ya akpọrụzi ụmụazị a asị nne na nna fa. Maka na ụnụ mana ọ bụ na nwunye Lucky adụghị ha ife anụnwa, ọ gọọmenti ya akpọrọ nwa ụmụazị atabazie ahụfụ n'aka onye ọzọ, mana fa nwere nne nwee nna kpọpụtara fa ụwa. Unu were iwe ọkụ na ọnụma wee gbusisi onwe unu. Bikonu ka a na-akọntrol iwe ọkụ oge ụfọdụ ọ kweghị pụọrọ onye ahụ n'ụlọ. Bikonu ka mkpụrụ obi mama zuru ike na ndokwa.